The power of silence. The power of silence. Ndị mmadụ o nwe ndị kwuru okwu sị silence is the best answer for a fool. Ị ma na-enwe too many words. Every day, you provide ya a time for silence. Contemplate, meditate, chụchigharịa uche, chigharịa mmụọ gị. St. John the Cross sị, the knowledge of God is received through divine silence. Our Lord Jesus Christ, mgbe a kpụtara ya nwaanyị na-commit adultery, nwaanyị na-akwa iko, e wee sị ya, e wee chee ka ọ condemn ya, o buru ụzọ kpudo iru na silence wee chee, tụgharịa uche, contemplate ihe ọ ya agwa ndị a, o wee wunye isi ya elu wee sị ya, onye n'ime unu sị na o mebe njọ, ya buru ụzọ tụọ nwaanyị okwute. O kpurekwa ilu na silence, ọ na-ese ihe na ndị niile a wee nukọrọ wee pụọ, nwere condemn the woman. Otu a ka esi wee gbaghara nwaanyị a. Our Lord Jesus Christ a condemn ya. In a day, ị kwesịrị na-enwe time for silence. Ịnọkọta ịgba nkịtị, tụgharịa uche gị, gị na chi gị, gị na Chukwu gị anọrịa. Through silence, we conquer. Mmadụ a na-achọ gị okwu, a na-achọ sọsọ okwu n'ọnụ gị, so okwu n'ọnụ gị, ịgbachi nkịtị, tụgharịa uche, contemplate. Through silence we conquer. That is the power of silence. Ịgbachi nkịtị, ịma nkwu okwu. Most of the saints, most of the elders, they have this power of silence in them. Before they speak, they think. Before ha ekwuo okwu, ha eburu ụzọ chee echiche, gba nkịtị, contemplate ya before ha ekwuo. And onye ọbụla na-enwekarị na I observe this silence sometimes in a day, mgbe ọbụla ọ ekwu okwu, okwu ya na-enwe meaning. Okwu ya will be full of words, full of wisdom. Blessed are the meek, for they shall inherit the earth. Through silence, you are humble, like the meek. Dịka nwa ele, ịgbachi nkịtị, ị na-atụgharị uche, na-contemplate, na-atụgharị uche, na-contemplate. The knowledge of God, ihe mmeji mechi okwu bụ the knowledge of God. Ihe m na-akpọkwanụ God, nwere ụfọdụ mgbe ha sị na onwe dị na-aza God, onwe dị na-aza God. Ihe m na-akpọ Chukwu n'Igbo ka m na-akpọkwa God n'oyibo. So ọ bụrụ na God nke ị na-akpọ bụ gold, oil, diamond, ọ bụrụ nke mụnwa na-akpọ God, nke m na-akpọ bụ Chukwu n'Igbo, ọ God nke m na-akpọ ya. M na-agwa onye abụrụ onye Igbo okwu, m sị ya God, ọ ghọtaghị ihe m na-ekwu, maka m sị ya Chukwu n'Igbo, ọ ma nghọta ihe m na-ekwu. Mana m sị ya God, the supreme one, anya ka m na-akpọ God. So ọ bụ na God nke gị bụ gold, oil, diamond, ma ọ nọ nke slave trade, ma ọ nọ nke slave master wetara gị, ọ bụrụ nke mụnwa na-akpọ, nke m na-akpọ dị iche. Nke m na-akpọ bụ nke anyị na-akpọ Chukwu n'Igbo. Ihe gbachi nkịtị, ị kwesịrị inwe na ede ihe a na-agbachi nkịtị, na observe silence, contemplate. Ọ ka Lord Jesus Christ wee sị St. Faustina, I am bringing you into seclusion so that I myself may form your heart according to my future plan. So ndị be anyị, ekenekwa ya m unu. Oke ọmụ Asanka FM eze mgbe o si Los Angeles, California, USA. Ewetara unu nkụzi nke a maka power of silence. One love.